Chairman Council of Chiefs, local government. Chairman Council of Chiefs, Umundugba. Honorable Council Kwenu. Council Kwenu. Council Kwenu. Umundugba Kwenu. Umundugba Kwenu. Umundugba Kwenu. Anyị ji ohere ọma Chineke nyere anyị taa. Anyị ji ohere ọma na Chineke nyere anyị taa. Were bịa n'ụlọ nwanne anyị nwoke. Ọ kpọrọ anyị oku saịdị ya. N'abalị abụọ na atọ gara aga ka nne ọmụmụ nwere ya nọ ga were gaza oku n'ebe Chineke nọ dịka Chukwu kpọrọ ya. Ka nwaanyị wee ezigbo nwaanyị. Enyi na ọnụ ọchị, ọntị sọ ọsọ ọjị nsọ ọsọ. Weta anyị eji edofe. Anụ aka ahụ ọzọ bịa. Bịa, I'm talking. Bụrụ nwaanyị. Asị ndị ndị a ebuchitara na n'ụlọ ọgwụ butere. Onye agwụmagwụ n'ụlọ ọgwụrụ igosi na asị nga nwoke na-eme nke ọma ezi nwaanyị nwee. So nwoke mene ka ọ ga-eme, nwaanyị emekwenye ka ọ ga-eme. So ụmụnna anyị nụcha mmanya na ha chọpụtara ndị ụlọ chọpụtasị anyị ncha mmanya na otu a ga-enwe ihe ha jiri fụrụ ọsọ nwere ka ọ dị. So ezi nwaanyị. Ya gbagharịa. Buru ka na nwa. Lọlọ ma gbagharịa. Lọlọ ma gbagharịa sị gị na-agụ nwa ọnụ ụfụrụ. Adị m agụ nwa ọnụ ụfụrụ. Enwere m ezigbo ndị lọlọ. So biko ndị kansụl chairman biko anyị nwere ihe fụrụ ọsọ. Ya buru ka na nwa. Buru ka na nwa. Ndị ekwu gị na mmadụ aga. Enwere m ezigbo ndị lọlọ. Asị ọ na-aga na aṅụ nwa ọnụ ụfụrụ. I'm going to go on and go there. Okay. Let's go. I want to talk about that. Remember, I got now. So, the case respect is reciprocal. I'm not the premier. No more than my every people. We could do that for one level. I got buy you can over. Oh, we will go up. And I so I went and Google say, can Unemu heta umemu uchi. Ina bali. Umemu kwa sana ina ngani sana ndepele kwa so de bega ya. Ko ongamana na atasho biye. Yeah. N'aka omume ya mee ya. Dịka isi kelee ụmụnne gị. Mgbe m na-ekwu okwu, enwere ekele m buru ụzọ ige gị. Agbada m si ihe dị otu ahụ nọ, ma eburu ekele na-ebi ige gị. Nna m, ọsa ekele gị. Jide aka ahụ ji. Asị mgbe buru ala ka wee na-eji eme o nwere ike mgbe nna ọnụ ọkụ ọ na-achaghịcha ebe dị anya onye nwụ nna ọnụ is the father ọ ya nwụ nna ọnụ anya oke ụlọ gị nwoke sa ekele gị na etu agbata ahụ ibe Jide ki jiga nye na boy bele. Jishike. Akwe me ka ya dị mkpa. Ya wụrụ ọgụ gị bulie elu gị gba ya. Mana nwata bulie na ya elu. Ọ bụ na ngwo gwa sisi ya. Ando ihe a ka ị na-asọpụrụ. Akere. Ọ na ngwo. Ọ ihe a ka ị sọpụrụ. Ka ngwo na ngwo. Chọọ na ị na-asọpụrụ ihe ahụ. Nsọpụrụ ahụ ga-eru gị. Yes. Amen. We check out much to say. But asị ntị na-anụ ihe nọ n'ime nke a bụ mma chọrọ n'isi bụ akpagharị ọ ga-adịrị unu mma otu onye anyị na-eme agwụ nọ na kansụl
ọsọ ihe ayọma nga nwanne na nwanne nọ n'udo ayọma ihe ọha ese mgbe asọ nga nwaanyị ọjọọ na-abatabeghị nga nwanne na nwanne nọ n'udo nwaanyị ọjọọ bata ya etisha nwanne na nwanne mana Chineke ekwekwele ka ọnụ kpọbata onye ga-etisha unu ya ga-ajụrụ ike na-ete eze so ya wụrụ ya anyị kelele unu ọkwa maka ọkwa na-eme nke anyị ekelele m ọnụ ndị kansụl ekelele m I am on God to praise Caesar, but we are here to bury Caesar. Even though we bury Kai, they bury here. And we call up and I suppose he and I man guy cry you come here. I want here. Chairman, cancel our cheese. That would tell you. They give it the best. Madam Jan, the chief. Boji. Umundugba kwenu. Umundugba kwezuonu. N'ọbụla amara mma ya la ọnụ na-amakọ like njem anyị bịara taa mara mma. Aga m akpọlite Chief Honorable Dennis Ama Uruka na nwa ka o mee na vote of thanks ka anyị nwee ike si ebe a bụ dị pụọ. Unu anwụchiri